Ka anyị tụọ ụfọdụ ilu e nwegasịrị n'ala Igbo. Nke mbụ, nwa ọkụkọ kpuo olu, nne ya arapụ ya. Ọgaranya jere mba anụ juru akpa bụ ndị ọ na-enye nyekwara ya. Ọkụkọ anaghị echefu onye kworo ya ọdụ n'udu mmiri. Anaghị asị onye bu ozu nnọọ kama na arụ emee. Onye mụ na ya na-achụ nta tụgharịrị sị na ụkwụ m dị ka ụkwụ anụ. Mgbe nne amụbeghị ọchịagha, ọkwa ndị ọgụ na-agarị. Ọgba ọsọ anaghị akwụsị, ganye na ihe na-achụ ya achụdebe ya. Ọ tachara akị tụfuo okwute, o chere na akị ama ngụ ya ọzọ. Mgbe ụtaba apụtabeghị, o nwere onye azụzụ gburu. Ọ bụghị ebe aka ewu zọrọ ka ụkwụ ya na-azọ. Agaghị m asị agadi nwaanyị zie imi, ọ bụ mụ ga-ata isi ya ma ọ nwụọ. Were efifie chụba ewu ojii. Onye ara gwara onye ibi ma ọ chọọ nkụwasịa ka ha kụwasịa. Ntị anaghị ezu ike ma ọ bụrụ na ihe ọ na-ata agwụbeghị. Onye agabeghị na-abụ agaba ọ sị sị bịa kpọọ ya mana onye gagoro na-abụ agaba ọ sị onye sikwa n'azụ ụlọ be ya ọ wee bụrụ ilu bụrụ okwu ka emesịa.